Govano Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo agbapego otu n'obibi ụmụ akwụkwọ ụmụ nwoke arụ na Community High School Akweze Kanseling obodo Anocha ma bụrụ nke arụ site n'aka Chief Ikenna Okafor site na amụma Idi Ezane Nzekwu Abụọ Foundation n'oge ọ gbapechara ya bụ ebe obibi ụmụ akwụkwọ bụ nke nwere agadaga ụlọ ọgbakọ ezumezu anọ nakwa ebe a na-eje mpochi na ebe a na-awụ ahụ ihe etinyechara n'ihe ọkụ eletrik nakwa ebe a na-arahụ ụra a nọkwara n'oge a wee tọọ ntọala okwute maka ebe a ga na-alụ ọrụ bụ administrative block nakwa ọnọdụ ndị nchekwa n'otu ụlọ akwụkwọ ahụ Kenechukwu Chukwudị gara wee wetara anyị akụkọ ka o si gaa. Gọvanọ Soludo onye bụ Chief of Staff ya nọchitere anya ya bụ Maazị Ernest Ezeajui kenere Chief Okafor dịka o si agba mbọ inye ndị mmadụ onyinye ịgụ akwụkwọ ọkacha ndị onweghị ka ọha ha na-enyekwe nkwado ahụike nyegere ndị Akweze nke ọ kọwara na ọ bụ ihe kwesịrị nṅomi. Gọvanọ Soludo kpọkwukwara ndị Anambra na-eme ọfụma ị na-enye ụlọ akwụkwọ onyinye ị na-alụ ezi obodo yanakwa ihe ndị ọzọ ga na-abara obodo uru dịka Chief Okafor mere na obodo ya Akweze. N'okwu ya na oge mmemme ahụ, Chief Okafor kwere nkwa na ọ ga na-aga n'iru na-enyere ndị mmadụ aka ịkwalite ọnọdụ ha dịka nna ya si mee. Ọ gakwara n'iru kpọkuo ndị mmadụ ị na-agba mbọ ị na-eweta ihe otu ọbụla ọha na ebe niile ha hụrụ onwe ya nke foundation o guzobere bụ nke na-agba mbọ iweta ezigbo ihe kamgbe ahọ 10 eguzobere ya. Na okwu ha na oge mmemme ahụ, onye bụ onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Anocha bụ Maazị Gerald Ọzọ, onye bụ President General nke obodo Akweze bụ ọkammụta Ignatius Maduka kenekwara Chief Okafor na mbọ ọ gbara ịlụpụta ihe na ụlọ akwụkwọ Community High School Akweze na oge adịghị anya ma gbakwa mbọ na-akwado obodo n'ihe ha na-eme yanakwa ndị onweghị ọra ha. Onye bụ prịnsịpal nke ụlọ akwụkwọ ahụ bụ Odoziakụ Antonia Ezeji kwuru na ebe obibi ụlọ akwụkwọ ahụ ga-eweta ihe dị iche iche na ihe gbasara agụmakwụkwọ nke o kwuru na o nwere ike ịnabatanwu ụmụ nwoke 200 na ibi ebe ahụ na-agụ akwụkwọ nke o kenekwara Foundation Chief Okafor na ọlụaka ha. Mmemme ahụ bụ nke emechakwara ka ụka nke Bishop Ekwulọbịa Diocese bụ His Eminence Peter Cardinal Okpaleke, Bishop nke Ọka Diocese bụ Most Reverend Dr. Paulinus Eze Okafor, Bishop nke Nnewi Diocese Most Reverend Dr. Jonas Benson Okoye na ndị ụkọchukwu ndị ọzọ nọ n'isi ya nke gụnyekwere onye isi oche otu ndọrọndọrọ Apụga Barrister Sly Eze Okenwa na ndị ọzọ nọkwa na ya. Onyinye ịgụ akwụkwọ n'efu nke gụnyekwere ndị kpuru isi na ndị otu Sickle Cell na oge mmemme ahụ site na Akweze. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.